No, na isonye m na channel a bụ Food to Relish. Rie nri gị ka ọ tọọ gị ụtọ. Tata a ga-eri ji na mmanụ. Biko buru oche gị nọrọ anyị, nyekwa n'ebe ị ga. Ji na mmanụ ya mana oil yam mmanụ na ji ma ji na mmanụ ke ka ndị obodo si akpọ ya. Ama akpọkebịa ji na mmanụ. Aga m ebu ụzọ saa ji m ịghọta. Nsachacha azụ ya njili ogbo saa ya. Ọ bụrụ dịka na ịchọ just bacha ji gị wele ya sie ihe ọzọ. Ịmanta ofu niile a ịbachacha ya wee saa ya mana nchọ ịwanye aka nke ndị okenye. So achọrọ m isikọta ya na agbụgbụ ya. Otu aka m ga-esi bee ya. Ịma that kind of sharp meal ọ bụ na ịmazi ihe ị ga-eri ma ọ na ote gị ridebe ji mmanụ ichi ime enjoy. Mana ọ bụ na ị dị nnọọ ịkwadote ma ọ na ifunube ebe eji azụ ji esi ji ịbacha ya ọfụma. Mana na enunu n'obodo a mgbe ụfọdụ igote ji ị ga-egotekwe ji ihe dịka 10 pounds so ọ bịa mebinarị gị. Ọ bụ na ihe emenugo gị tinye m akara na comment ka mfu honestly like 10 pounds ọ bụ na ịdị lucky ije he change eru gị if not is your loss. Anyways m ga-abacha ya carefully lotekwa na ị nọ na nke mma nnukwu ịbacha ji gị tụfuo ji a ga-apịa gị ụtalị ma ọ baalụ gị mba so ị ga-adị very careful. Actually ama mpịa gị ụtalị a ga-aba gị mba ndị mma nnukwu na-emebi ụmụazị. Mbachacha dị ji nsa ya so m ga-esi ekwu na abụọ ofu ekwu a ga-abụ nke ụmụaka nke nna m ndị azụ wee sie nke ọzọ ga-abụ nke ndị nze na ọzọ even though ọ nwekwa echi m nze ọfọ ndị chizule chizu. M ga-esi nke ụmụaka na ite nke a jize ite nchala wee sinye nke ndị okenye. Ịma na ị na-esi ji ọ ga-agbọgbofuo ihe wite gị obele ohe ka ọ ghara imetọcha gị ebe ị na-eshi nri ịghọta. Itinye mma gị n'ime o mee showing ịma na ji ga-eyego ngụpụtachazie ya mmiri. Mmanụ m dịkwa n'ihe dịka microwave ọ bụ na enwe ọma na ịchọrọ itinye microwave tinye ya n'akụkụ ite ọgbaze ịma n'obodo oyibo mmanụ na-alara ụla. Mwepụta nke a m ga-arọpịa ka ọ fụọ maka ji fụrụ afụ na-atọ ụtọ efu ọ na-eke ulu ka m bido yewezie mmanụ ndị okenye ga-eji wee rie ji ha. Chai ọ bụ na ị na-ekili elu kịta tinye m akara like deserve go m ya. Maka ọ bụ na ọtọrọ ịwa na-ekili ya biko tinye m akara like ma share kwa the video zisa dị ozi. Moving on ntinye yabasị tinye ya nnu ọ bụ na ị na-eme ọnụ ụtọ itinyekwa magị ntinye ụgba ma ọ bụ akpaka amam ihe a na-akpọ ya ụfọdụ na-akpọ ya ụkpaka ụfọdụ na-akpọ ya ụgba mma nghete akamịka anyị na-adị bit health conscious ọ bụrụ ya so ị chọrọ ka ighete mmanụ gị aka mkpagharịa ya 1 2 3 4 a few times mfọtụ ya n'ọkụ mbidozie tinyewe spinach ma ịgbazuo agụ. Ideally ihe na-akacha ụtọ na ya bụ ihe dịka ụtazị onu oyi na ọ na-atọkwa m ụtọ. Ọ bụ na ose mmiri ka iji esi ya itinye ya na mbido ka ọ yetụ eye ọ na-asọ ezigbo ụsọ mana ịma si village girl ihe m ga-etinye bụ ose ọkpọ ọ ga-amụ ya ezigbo mma. Moving on to the fun part time m ji eri rie nri m ọtọ m ụtọ relishing my meal savor it na ka ji ga-adị mbachata choi ji na mmanụ. Ọ bụ na vidiyo emego gị ka esi agmedinete ji na mmanụ tinye m ya na comment ka m fụ and I'm very sorry mana ji dị easy to come by. Ọ bụkwa na iche enwe good table manners ị ga-eji nwayọ bachacha ji gị otu anụwa idobe ya ịkọt sie ya ka ọ dị ịmago ọ dị nkenke dị ọfụma. Ị chọrọ iji fork and knife wee rie dị ji iwelụkwa fork and knife gị rie dị ji mana unu amagonụ m mụnwa bụ onye enjoyment so I'm going to go back to iji nke agbụgbọ ya dị na ya wee rie ya. Ama m na mmanta agbụgbọ ya ọ na-asọgodo ezigbo ụsọ. Chai chimo ji na mmanụ otego honestly ụwa bụkwa ofu mbịa a na-aka aja na-ebute ọnụ mmanụ belata. Moving on nke ụmụaka sọsọ mmanụ na nnu oles ma nwa ahụ adịgo kajad ọ bụgo nwa Naija usoro gị rie nke ahụ mana if not hapụ ụmụaka ka ama enjoy ji na mmanụ anụ mana ọ dịghị ka the health conscious ijikwa vegetable wee bitụfa ya nri gị ịmago ka onyekwa gị nutrients na arụ gị. Ndewo na ime enjoy this video. I'm so glad that you stopped by. M ga-afụ na my next video. Daalụ. Ka emesịa.